never know ma. Okwagine dumu kama missy matu no jangwa montano koma manepele mepele kama noka hey. Onwere fi kwa lukokom mi wanna go DJ olum iwe mama neta kwende go Chukubiko gozi ochie dike mama na gozi enem ochie dike enem Chukubiko gozi ochie dike mama na gozi enem ochie dike enem Ude nne mama oje mbe ewu egba you try so what come on in from 9 and 9 Olisa gozielu nwanya hunsi n'ime apụtụwa maka afụfụ ni n'ọtalụ m n'ụwa ọkwekpele gị na-edumi je n'ụwa si m nwere obi ụma na sobe ndị ụwa zụọ m n'ụzọ chigwa m hapụ ihe nke ụwa si m solo obi mesokwa na ndị ụwa ebe ọ bụ na ọsọlụ m nọlụ n'elu ụwa ị ga-anọ m na-arụ ka igbo obi mpụta ụwa ị na-ebuzagụ mbifigu n'onwe gị ma o zuru ome hapụlụ ụmụ oke gị mgbe ụmụ ụwa bịalụ ka fa megide m isi maka ụja na nọ ifeso ndụ nwoke nene ọkwa ọgbajọdọlụ ikwu na igbe gbarapụ m gị ka nna gbakwulu ọ bụ gịnị ka m ga-eji kene mama m Chineke nna biko gọzielu mama m nne m bụlụ n'afọ nne m tara afụfụ n'ụwa wee mụọ m ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kele nne m n'ụlọ ochie dike nne m ọ bụ ego ọba akụ a otu rọ aga m ayọrọ onye kere n'obu biko gọzielu m nne m ochie dike nne m Chukwu biko gọzie ochie dike mama na gọzie nne m ochie dike nne m Chukwu biko gọzie ochie dike mama na gọzie nne m ochie dike nne m ele ya nwa mama na ọkwa mama nwa buru na ọkwa mama na samesi nne bụkwa mama na asome nwa azụ bụkwa mama nwata sobe ndị ajọ otu ebe aka ntụtụ onye ọ ga-emechu iru bụ mama ndị nwaanyị tocha wee mụta nwa nke ya onye ga-abịa m ụgwọ bụ mama m ga na-etu gị mama dị mama ofu ka ịdị ya n'oge ta n'ọda ọgụ nwa bagụ nwaanyị njeje mba hold down no matter the weather man look for your sacrifice and your advice you fought for my right just to make things right people don't look at my future the bright I promise to make yours a paradise diamonds nne m tara afụfụ n'ụwa wee mụọ m ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kele nne m n'ụlọ ochie dike nne m otu aka ọ dị ọ bụ ego ọba akụ a mgbe ka onye nne nje ọfụma ijeọma ekpegidekwa udo wee na anaghị agbakwa ọzọ ekpegidekwa udo wee na ahụ adịrịla mma ya nke ọma ekpegidekwa udo wee na ijeọma
date. I will only in and I hang in the night. I hang out from Mozzie and I carry. Yanina go off from my English support. I know you're quite there. I don't know what I don't want to see where better. Okay, but I never care that. And I was there, my car. Don't have more. And I got the hand. And that's when I wrote your hand. Can't close my girl, can't close dinner by the Amen.
Chineke n'ihi na ọ batalụ na biyo maka ịkwanyere okwu nke ikpeazụ. Anyị arịọghị ka ife niile ga-eme anabata ya anabata ya na bihe ndị ife nke ga-enye aka nsogbu otuto ka ndị mmụọ ozi gị jupụta n'ebe a niile maka ije ozi ka mmadụ niile legi anya n'ime ndụ ka anyị wee mara ka anyị si bụlite na-akwụsị akwụsị wee dozie ndụ anyị dị ka ọ bụ ọchịchọ gị ala ekele n'ifi niile na site na Jizọs Kraịst onye nwe anyị.
Ọ ka bụ Chukwu ji ekwu okoro igwe na-aga ugbu a ka ọ ga-kpuo mama ya akwa wee sị aja iji nke ọma. Anyị kelere unu. Ọ bụ nna eme n'obi wati. Ọ etu a ka esi eme ya. Anyị kelere ụmụada Enekwasara n'ibe na-abụ vileji Ọrankwu esifada arụrị nne. Ụmụada Enekwasara anyị ekene unu. Daadị nnọọ etu a ka esi eme unu nwere ihe mma. Nke African Community Ọrankwu bụ ndị fa na Chief Oseloka nne rapụrụ ụwa na-agbakọ nsọ nke okwukwe n'ime Chineke n'ime African Community. Fakọwara nọọ Eloka bụ chairman ndị Favour Brothers Association. Anyị wee na-ekele fa zuru ezu n'abalị. Ọsọ na Disemba anyị na-abịa mgbe ọbụla. Ọsọ na Disemba anyị na-abịa mgbe ọbụla. Sipụ okwu ose dị. Ndị a na-abịa. Na-agbakọ ọsọ nke okwukwe n'ime African Community na ụmụ Dimo vileji Ọrankwu. Ọnwa dị anyị mama anyị ka ọ bụ ọ na-aga ka ọ gafu nne ya ochie anya wee ya kwa wee si anaba n'udo. Anyị kelere Mr. Obiora Ọfọ Olisa bụ ezinụlọ Mr. Ben Olisa na ụmụ Ọradịmma Kendredi n'iru Kwelekọ vileji Ọrankwu. Ọgọ ka ọ bụ n'ezinụlọ ebe a ọ na-aga ka ọ gafe ọgwụ ya nwaanyị anya wee ya kwasị anaba n'udo. Anyị kelere ya rinne nọ na iji wee fụ na asị onye afọ ya na ruo n'udo. Anyị wee na-ekele ọgọ anyị nwoke Mr. Ben Olisa wee sị adarịrị nne. Ndị ọgọ dị na-anụ ndị nna ochie Papa Eloka. Ndị anyị na-anabata kịta bụ ezinụlọ Lechik Anthony Eze na-eme nwenyi from Umuesiana na Nkwelle vileji Ọrankwu. Mana ọ bụrụ na ị na-ezie anyị ị ga-afụ ọkpara ya bụ Chief Ikpeleze Chitumelugo nke Ọrankwu. Nna ukwu Chief Eloka Mbajekwe nne ya rapụrụ ụwa. Ụmụnna Eloka na-abata Eloka, mwana wanne ya ada ka akwa ada ha nwanyị akwa wee si aga akwa ọ bụghị
Inenso kwa fofuma. Iya, apa ada? Mana? Mana pun kita tu saja. Cuba lihat ini dia, ini boleh ini. Ada referan, mana mana kita ada yang itu siapa. Orang pun tak akan lihat. Itu loh. Check this is really just nice. Agwa agụ na onwe nsogbu ọ dị ga-enwezi n'ụwa. Ị ga-ezu ike nke ọma. Onye nwa anyị ga-edu. Ị gaghị ayazi ahụ ọzọ. Ụdị mkpakasị arụ ama akpakasịsị gị ọzọ. Ị ga-anọrọ jụụ. Ịnabata m ọfụma. Ọnwa na-agbakọ iji weta m na be di. Mbata ebe a, ị kpọrọkwa dị ka ngwa. Anyị na-ebi ọfụma. Ụmụaka niile, amụọ ụmụaka. Mụ ya enwe. Mbatịtụ nwe Daniel, nwe Christopher. Anyị amụrụ ya etu nwe Rufus. Ma mgbe arụ ọmụ ji bịazi wee kesasịzi anyị. Ya ka anyị sịrị na ịma ya ezi ahụ ọzọ. Ị ga-azụ ụmụ gị. Ị ga-eri ihe nwa. Iwe ihe ọzọ ga-emezi gị. Jee nke ọma. Jee nke ọma. Anyị na-asị na okwu unu ji bịa mara mma mana nke unu ga-eji wee na ga-amakarịsị ka Chineke onye pụrụ ime ihe niile nọnyere anyị n'ime ije ozi a ka anyị jee ya etu a ga-esi wee ji ya wee nye aha Chineke. Anyị na-asị Chineke pụrụ ime ihe niile ya nara ihe niile a ga-eme n'ebe a gọzie ya gọzie mmadụ niile bịara ije a nyakwa onye ọbụla n'udo na ọṅụ n'aha Jizọs. Kraịst na-abịa kwe ekele ke Kraịst na-abịa ke ekele ke ala Jesu de ọzọ ka anyị were okwu kwesịrị ike lele anya ya mgbedo Kraịst na-abịa gwa
asị ka m wee nwa obere oge a wee kwụọrọ nwunye di m ọtọ maka na ọ bụrụ na ọnyịnya ọ ya sị hei mma jekwakwuru nwanne anyị nwaanyị ọtọ bụrụ nwa m bụrụ nwunye di m. Margaret Mbachekwe batara n'ezinụlọ be Mbachekwe 2 months eji wee nụtasị ya mbata. Ụmụ ya na-abụ na-ebi ọfụma. Anyị na-akpakọta nkata ọnụ mgbe ha nọkọtara wee gaba Oji di ya na-arụ na Damespent. Anyị nata ụlọ nke ha n'isi n'ọnụ ụzọ otu nwa ike ịsọba asị na nwa ilu fọs nne di m awapụta asị anyị chaito nwa Daniel ọsị nwa ike ịsọba na nwa ilu fọs ahụ izu ụlọ wee nata. Anyị ncha nọkọtasịa ma na-emesizie nsogbu arụ ọnwụ wee dapụta. Onye a nwere obi ebere, ọ na-enye mmadụ ihe. Nnata ha ana mgbe ha nọzi n'ụlọ mbata sị na enwe iru fọs gee nke ya elu nnu. Ọ bawa n'ụlọ ọgbagharịba wekọta nye m ọ na-aka ya ka ụmụ be ntị wee mara ihe a na-akpọ ọna. Ọ ya agba mbọ na ahụ na-emeri ya ọfụma. Ọkọbụdị etu a ụfọdụ osie ya esie ụmụazị a na-eri si ma ọ bụ ike ihe dị ihe a asị nne na ọna apụsị ebe a wee mara ihe ọna. Mụ na ụmụ ya eloka nwa ya nwa ọ tụ na nwa ọ dị ezigbote obere almost ma agbaka ya 8 months mụ na ya wee biri nne mụrụ ya. Mụ na ya biri ọfụma. Ụmụaka nsi Ọnịcha gbara ha nata ma ndị nke m wee lụka ha na nke iru mma arapụ ha n'ebe a gbadaa mbara ya na ha na-abọ ya nọchasịsị esi osie nri onye ha ncha niile. Ụmụaka ọ pụsịara ụmụaka n'anya mana nsogbu arụ ọnwụ gazi wee kpakasịbazie ya nke na onwezi ihe ọma a na-eme. Asị m Chineke ebe ọ yara arụ wee nwụọ ọ gaghị ayazi arụ ọzọ n'aha Jizọs. Amasị Chineke nke pụrụ ihe niile ya nyere m aka n'ozi a ha pụziri m ibu niile a ụmụaka niile mmụọ bụ nne mmụọ bụ nna ma na-asị na Chineke ga-enyere m aka ọ gaghị agharịpụ maka n'elu na ala ogolo ụmụaka bee Jeremaya ọ gbara ọfọ maka arụ ọnwụ agbụgba gị ya bifo amasị ụmụaka mana mbọsị m fụrụ ya n'afịa ebe m ụmụaka wee bịa afịa nwezi eje nke na-emma nọ na moto ụmụaka gbara charịcharịcharịchapụta maka ọrịa si ya mama onekọta ya si ọdụbụ onye ka ụlọ bụ asị ya na ha bụ ụmụ benji ọsị ole nji ọsị ya ụmụ be echiche mbaji ekwe o wee siri kucheriri nke ọzọ nwechasịa aṅụrị gbaa ha n'obi were ego o ji eleta ihe gbọdade baa ime ahịa gụkọtachasị ihe ri ụmụaka si ka onye ụnụ ya na-abụ ọsị ha na ama ọ mee ọpụtasị m ụmụ ike sọrọ ị na-ekpokọtakwara ha nke a nsị ya na Ọchukwu okenechasịa m mbọsọ na-adị ya na mma ọ ya ekene gị ọfụma baa ime ahịa jekọkọtakwasị nsị ego m ileta ọsị ha anyị dị ya nọ dere na moto anyị na Margaret na-agba mbọ nne ọ na-agba mbọ n'ezinụlọ ọ bụ mmadụ dị uchu ọrụ ọ na-arụ ọsịsị ọrụ ike adịghị ọla o tiri na ọ na-emeri ya nke ọma. Ebe a ka ụmụ mmadụ ya na-akpọ ụkpa ihe dị ebe a ụkpa dị ebe a ọ ya aghọtachasịa ya buru ya si m na beregara ụmụazị bịa gbarụkwuo na ụkpadụ na-echu uchu nne amasị na Chineke nna ga-edebe n'ebe gị mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Sike asụla gọngọ mụzọ gị ma ọchịchị ihe dị ga-edu ndị nwayọ tụkwasị Chukwu obi.
mwute na ndị ezinụlọ anyị na-apụrụ na abụọ jisi ike asụla gị n'ọdọ ife dị kedu dị nwayọọ naanị tụkwasị Chineke gị n'obi ọ maka oge si mee ife ndị ọzọ. Ndị isi nchụaja ọla mmadụ niile nọ n'ebe a, ndị gị ọdọ, ndị ụmụnna nọ ebe a, ana m ekele unu n'afọ Jizọs. Abụ m ọdọ ebe a n'afọ otu ọganiru nke St. Thomas Church. Anyị wee kọwapụta etu anyị na Magilet si wee dị. Magi bụ full member ọganiru. Magilet echi hụ ọganiru echi o so wee fọm ya. Mana n'ihe gbasara ahụ ọkụ a o sokwa na-agbasokwa anyị ole o nwere ike ndị otu anyị na-abịa ma na-afụ ya. O nwere mgbe olu ndị otu ọganiru wee sị ya kwụsịnarị ya prezent. Ihe anyị mabụ na anyị na-abụ eme mba. Anyị mere ya. Anyị na-abịa afụ ya. So wee ruo ofu mgbe mụ aka na Abakaliki ama na Magi bụ eme mba mụ. Wefu ya wee ebe mfụrụ ya na Goni Road, ọmụwa Goni Road be ndị be na be nne ya. Ihe achọ ọkụ m na Magi bụ ihe a ka ihe butekwara ya Abakaliki. Njebe nsị ka ndị chọọ nọ ya ruo ọfụ ọbụ ifi nzi ya ọmakụọ mụ na si atụle ihe bụ isi. Onye kpọtaziri ga Abakaliki. Ọ sị na ya bịa be ndị obi ji akọ. Nsị ekene obi ji ọkọ ọkpọ ọnwụ m. Nsị ekene ihe ọ sị na o nwere ụmụazị ya kwuru awesị anya bịaba Abakaliki. Wesị ngwa anya jebe emesịa ka nchọrọ ya bịa na mma achọzi ya bịa. Na da ụmụala o kwuru bụ ezigbota nne m ukwu. O were oyi ndị ivinịnụ wee hapụ ihe na-eme wee jee chọrọ nwa gị jebe ebe ahụ. Abatazịa ma ọnụkwụ olu m a gwara bịakwa makụọ m. M wee sị nwaanyị ọbịa na bie si ya ma onye bụ ihe a. Ọ sị na onye akụrụ ihe si ya na mfọ ya na Abakaliki si ọ ndị ntọrị ka ọ gịnị ihe butekwara ya ebe a. So na ya ka m ji bịa ka nsị ka ndị shọ anyị nọrịba nọrịcha. M wee sị ya na o nwekwa ihe mmemme gị mana ihe ya emezi mgbe ya naba oge ya eji n'ọrụ gburuo ndị ọsịsị mee ka mmadụ. Ọ nọchara ya wọmụ nta ndị mgbe ọ ya ejizi wee na ndị egwu ahụ wee chọrọ mbịa sị na Magi ya anakwa nwa echi si oge ka nje ahịa na mmeje bibie sọntị na ezigbote eme mba m ka ọ bụ na onye otu m na mmenye ihe na onye bịacha Abakaliki amụ na afụchasị anabazịa wee jee abịa goo nnọọ ihe eji esi nri maka crayfish ma azụ ma yabasị gocha eburu ya bịa si Magi biko nyere ya ịnaba iburu ya naba ọ sị m fi gị maka ihe ọzọ si ya na onwe họ n'otu chọrọ isi wee mee na ya gbabanụ gị aka nwaanyị atọ ihe o megoduru o kelee m kelechaa m na alụm ya ajajara oruwe chie na-ekwanechie njụ esi asị na ọnara gị wee si Chineke nna onye mere ọkpọrọ emapụta sị na mmadụ nọ n'ọdụ ma na mmadụ na-aya ahụ n'ote aka ma ọ n'ọka nkọ ọ bụ ụmụazị mmadụ mụta ịmụta nwa ajọ oge a na-ele nne na nna anya onye bụ na mmadụ ada ala asịkwa m mana ịmụta ụmụazị na-emeghị nka na-emeghị ọfụma ị ga-anọtụ obere mana ịmụta nwa na-awa isi ọ ga na-edistọbụ maka Chineke meere anyị ebere n'aha Jizọs. So nwa ya nwoke ekele na-agakwa na ebe nwunye ọka esi mụ ọ mụda ka ọ bụ ihe ọma ka a na-egomi egomi nwunye ọka eso ọ dịra ika ọ na-ahụfe ya na-ekene elu ụzọ pụrụ iche n'ebe nwa gị na ezinụlọ anọ etu o si elekọta etu o si wee na-achịkọta ụmụazị a maka ama na mgbe nwa nwaanyị ya pempe onye nwaanyị kpọkọrọ ha na-elete ha anya ọ bụrụ nwaanyị niile ga-emie ị ga-agụta mmadụ ọnụ ndị ya emenwe ụdị ọnwa mana asị ka Chineke gozie nwunye ọka eso dobe ya eme ihe ịtụ osi wee na-eleta ụmụazị a wee mee ha obere ihe abụ taa na Chineke ga-esi etu a gọzieri ụmụ ya gọzie ya nye ogologo ndụ na arụ isi ike n'aha Jizọs. Wee na-ekelekwa nwa ya nwoke ụmụ ya ofu nwoke na ofu nwaanyị amasịkwa m nke nwaanyị ọkịta ka m fụkwa ya marụkwa onye ka Chineke gọzie ha ka ha si bikọta Magi ya ka nwụkwakwa sinsi ọnọ bikọs of etu ha si wee nete nwaanyị a o ji wekwa na ruo n'otu a wee na-asị ka Chineke gọzie ha nye ha ihe a na-enye metụ ọrụ aka ha ihe nweta ha ọrụ aka ha aka ka ọ na-aga dịka ntụziaka Chineke si dụ denụ wee na-ekwukwa na onye ọbụla bịara mmemme akwamozu a n'ụbọchị nke taa na ndị si abaghị baghị ga-asị ya nnọọ n'afa Jizọs na ụkwụ onye ọbụla ji wee bịa ọ ga-eji wee naghachi n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. When the sins go by,
n'aha Jizọs. Amen. Onye ime eluigwe, anyị na-asọpụrụ gị. Ọbụna dị n'ezinụlọ oru gị nwaanyị. Onye ọ masịrị gị n'oge dị ka oge a Chineke anyị, na ị ga-akpọrọ ya ka ọ bịa n'akụkụ bịa zuru ike. Onye nwaanyị Chineke, anyị na-ekele gị n'ihi ụbọchị taa. Eyibere Jehova ka e wee mee mmemme nke akwamozu ya. Onye nwaanyị dịka anyị na-abazi ife oru a, onye nwaanyị na-abụ abụ na-asị iwe eluigwe ka ịbụ Chineke Jizọs na-akwa ya. Ndị dị nsọ na-eyikwanụ ya Chineke anyị. Onye nwaanyị daalụ n'ihi ezi ndụ nke Mọmị Margaret bi n'elu ụwa. Onye nwaanyị Chineke anyị wee kwa uwe a mara mma nye onye nsọ gị Chineke anyị. Onye nwaanyị na-ekele gị maka ndụ nke obi, na-ekele gị maka ije ozi ya niile n'elu ụwa nke a. Onye nwe ọtụtụ ndị mmadụ kwupụtara na-ekwupụta ọrụ ọma nke iji ya wee rụọ na ndụ fa na okirikiri ya. Onye nwe anyị wee na-asị gị ka onye ji mama wee jee ozi mgbe ọ dị ndụ n'elu ụwa. Onye nwe anyị ka asọpụrụ gị, ka ekele niile na otuto niile kpụchasịarụ nke gị n'aha Jizọs. Obi n'igwe nke atọ Chukwuma, anyị na-ebute ọbụnadị ụmụ ya karịsịa Elosin na nwanne ya nwaanyị na ụmụ ya Chineke anyị na ndị nwunye ya, na-eche ha n'iru gị n'ezinụlọ ndị mbaji ekwe niile Jehova n'iru gị. Onye nwe anyị mana mkpọpụ ịkpọpụ mama n'etiti ha Chineke anyị wepụrụ ife n'arụ ha, mana anyị na-ayọ gị n'ụbọchị taa Jehova gụnye ma ka esi emechi ọbụnadị oghere nke kreti n'ezinụlọ. Anyị ayọ gị ka ị kasie ha obi. Onye nwe anyị ka ịfasi oghere a Chineke anyị. Onye nwe anyị ka ị bụrụ ha mama Chineke. Onye nwe anyị ka ị rụọrọ ha ihe mama na-arụ karịa Chineke anyị n'afa Jizọs. Onye nwe anyị kasị ọbụnadị nwa ya nwoke bere si n'obi. Onye nwe anyị kasie ya obi Chineke anyị. Onye nwe anyị na-ayọkwa ka ị gọzie ya n'ihi ochizi ya wee jere ebe mama nọ Chineke. Onye nwe anyị o gosi n'eziokwu na mama bụ mama ya n'ezie. Onye nwe anyị n'ihi ọ dị ji oru a wee rụọ n'isi mama ya. Onye nwe anyị bụ ụmụ nwaanyị ọrụ ukwu Anglican Chineke, ndị Awa Savior na ndị St. Thomas na ndị ọzọ niile kwuru na ezinụlọ na-asị baba ka ị gọzie oru gị bụ Elosin n'ozuzu oke. Onye nwe anyị bunie ya elu Chineke anyị n'afa Jizọs. Dosa hali ni chapati imeche kwa ni saya. Oya se. Sebe. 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 Ozi. Sincere no name Jesus Christ. Aye, another one I want map, but for friend Odelia, guys, it's an antopasio behind what a chain again. Pioneer to Maria. Born on your right, remember Veroka. O Sitali Kate Monsoya. Why you met? Ma classify you. See that Jesus Christ. Why, like
gị onye nwere ike n'ebe ọnwụ dị ma nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ nke ọbara gị Jizọs Kraịst kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze eluigwe gị ka ụwa ghara imeri anyị ka mmekọ nke eluigwe ghara ịfụnarụ anyị ma mee ka okwukwe anyị dịgide na ebe ọbara gị nọ onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na nke ndị dị ndụ site na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Edebere Chineke n'ihu mgbe niile ọ na-anọkwa n'aka nri m n'ihi nke a agaghị m ada. Ị gaghị arapụ mkpụrụ obi m n'ọkụ ala mmụọ, ị gaghị ekwekwa ka onye nsọ gị bụ ire ure. Ọzọkwa agaghị ka ọ dị mma ma ọ bụrụ na anyị dị ndụ, ọ bụ n'ebe onye nwe anyị nọ ka anyị na-adị ndụ. Ma a sị na anyị nwụrụ anwụ, ọ bụ n'ebe onye nwe anyị nọ ka anyị nwụrụ. Ya mere, ma anyị dị ndụ ma anyị nwụrụ anwụ, anyị bụ nke onye nwe anyị, n'ihi na ihe Kraịst ji nwụọ dịkwa ndụ ọzọ bụ nke a, ka o wee bụrụ onye nwe ma ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ọnwụ maọbụ ndụ maọbụ ndị mmụọ ozi maọbụ ihe ọbụla ọzọ ekere eke agaghị apụ ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị.